dị n'Igbo dị n'oyibo ọnwa chifadị ọkwa adịrịsị ndị afa oji mote ma ọgọ nwa ndị afa so na-eke nwọfịa ọnwa onwe oyoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chifadị ọkwa adịrịsị ndị afa oji mote ma ọgọ nwa ndị afa so na-eke nwọfịa ọnwa na-etiri ọrịa niile ọnwa jedi ọnwa tie ibadị ọnwa tie ụmụazị apụta egwu ọnwa ebela obodo na-ebe ibadị ka ọchịchịrị wee na inugo ma ajụjụ na-achọ Igbo banye kedu ibe na-eweta ife ofu n'ime ya bụ ọnwa nke bụ ọba anyanwụ ọnwa tie ibadị ọnwa tie ọchịchịrị agbala ọsọ inugo ọnwa onwe oyoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chifadị ọkwa adịrịsị ndị afa oji mote ma ọgọ nwa ndị afa so na-eke nwọfịa wedebe anyị ndị Igbo ọdụ onye ka anyị na-ekwu ya bụ Chief Venadoga ọnwa na-etiri ọra n'afọ ọnwa oge dị ọnwa kolikoli ọnwa na-etiri ọra niile o mepụrụ ọra ndị afa nọ adụresi ndị afa niile anyị mụ mkpụrụ obi ndị afa do oji mote mọgọ oji vise mọgọ onye afa n'Enugu nne m ụlọ imụọ Venadoga na Amụọzala n'obodo afa n'ụdị lokal gọọmenti n'obodo Enugu mana nna ya na-anwụlugo Chief Aniagolu Adoga obutena n'afa ana obutena n'afa ma obutena n'afa kele ịnụ nwanyị nụta nwanyị dị mma lọlụ ọkalụla anyị nkatụ Adoga ogoli malụ obi dị ya amahụ abamụlọ ọmụmụ n'Imeke abamụlọ ọmụmụ n'Imeke enọla ya mana nne na nna mụrụ nye ofu nwa nwoke na bebe odogwu gụrụ akwụkwọ ọ gụrụ praịmarị ruo sekọndịrị n'obodo Nsụka Enugu anyị mụ mgbe ọ na-agụ akwụkwọ n'ụda boys nọ na-agba bọọlụ ọtụtụ onye ọbụla che n'ọbụ bọọlụ ka oge jiri nni ebole ya mana akala aka si na chi ụwa onye agba echi onye ma ibe chi ga-abụo ya gụrụ yunivesiti n'Ịgbaliam o mesịrị pasị ya wee jide PLC na political science n'obodo Nigeria ọnwa oyoko Wado number 1982 ọnwa wee join one force
ọnwa wee jebe polisi o wee bata polisi wee mebe ọfụma Naijiria kọlụ nye aka ohe dịrị ọtụtụ sektọ na police force maka na ọ bụ onye eziokwu ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa mesịrị wee baa SARS wee mebe ibe dị mma ohe dịrị ọtụtụ sectors na SARS maka gịnị ọnwa bụ onye eziokwu ịnọrọ ya waruo n'afọ 2011 federal government wee kpọọ ọnwa wee sị nya jebe bọnkiri na pipeline ọnwa wee kweli wee jebe bọnkiri na pipeline obodo kwalụ nye aka ọnwa mere ọfụma mgbe o ji jesi wee nata gọọmenti nwe ebe aṅụle pa wee gbọnya ọnwa n'oge ejezi ezumike maka na ọgba n'iko ịnụle ya onye lụrụ ezigbo ọlụ onye lụsi ọlụ na ọ ga-analụ ụgwọ ya ọnwa wee lita yazi ya wee jebe obodo oyibo isi ebe afọ bute nnekwu ike wee nata obodo kwalụ onye aka wobulu ego ni nata Naijiria wee mepesie kọmpani obodo kweli na ọ na-eme nya bụ director managing director Advocacy Will Oil and Gas managing director Advocacy Supermarket managing director Advocacy Pure Water Inwelie managing director The Grow Hotel and Suites n'Enugu ọgaranya onye ego na ọ ga-adịle ya mma wapụla ego ni wee nabebe nne ya n'obodo afa ọ bụ na afa nwere ụzọ chacha alili wee bulu ọnwa wee ghanata Ọnịcha do wee buru peloda wee nabebe nne ya wee tibewe ụzọ wee site na nke dị mkpa wee ruo n'express obodo nwebe aṅụle ọ bụrụ na iru obebe na corporation gala na anabebe anabebe bụ sokwute wee nwere onye na-agbapụwu mmiri ibe ni wee nwute ọnwa wee nata Ọnịcha do wee kpọlụ kọmpani wee naba bebe wee lụsie wee tipuo mmiri obodo gbalụba mmiri obodo nwebe aṅụli maka ọnwa wadebe anyị ndị Igbo gene m ntị enwere ụlọ akwụkwọ a na-akpọ St. John Primary School n'obodo afọ Abebe ụmụ akwụkwọ na-agụ ebe afọ enwere oche bụlọkụ kabajana na alili wee bulu ọnwa wee ghanata wee go oche gonye n'ofu n'ofu ebe n'ofu n'ofu obodo wee kụba aka obodo mụta ezigbo nwa pasị na ọ dị ka anyị na-agba obodo mụta aka na ọghọli ịmali na obodo aba agba ọsọ ibe ọmụ meli n'obodo afa nye aka ntị afa ji nwebe aṅụli ọnwa keli sekuriti outfit na bebe maka ndụ ndị bebe
ofu onye furu obodo n'anya ofu onye furu obodo nye n'anya ịnụla ya ọnwa na ibe imere erika ibe ọma imeli n'obodo afa dịka ndị afa ji enye ekene ọtụtụ ụmụ okolobịa ka o keli visa n'ovu n'ovu ma wee jebe obodo oyibo ịhụla ya ọtụtụ ka o nyere ego onye bụ na chọba akalaka ya obodo gbalibe egwu obodo nwebe aṅụli ọnwa igbo gbali egwu ọnwa titikololo mgbamkololo titikololo mgbamkololo ka ịgbali na-egwu ọnwa tinye ifeadị otigo n'obodo enu ọnwa dị n'igbo odumoyi titikololo mgbamkololo selebe seba sie kaide ọnwa anyị na-akọlụnụ jere ikwu nne ya wee rụọ ọlụ bụ nọ n'ikwu nne ya ndị ikwu nne ya wee gọba ọfọ ọgaranya maka ibe ọnwa na-emela obodo nya ka igwe bebe jidebe akwụkwọ na-aga-echi ya echichi igwe bebe wee debe akwụkwọ wee dejeli IG na-aga-echi ọnwa echichi ọnwa bụ ofu onye nọ na polisi wee chi ọzọ IG wee gụsịa wee fụ na ọnwa na-eme ọfụma o wee sainụọ ọnwa wee nata obodo wee chie ya echichi kedu ibe tụrụ nye ọnwa ọnwa na-etiri o ji mmiri eme ọkọ mana alịrị ọnwa na-akwazi maka igwe bebe anago mmụọ alịrị ọ na-akwa ojebe ije dị mma His Royal Highness late igwe esi ọnwụ igwe mọzala anago mmụọ bye yo ijebe ije dị mma ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chefadị ọgbadụ resi ndị afa ọnwa ndị afa so na-eke nwọfịa ọnwa kele ịnụ nwanyị nụta nwanyị dị mma ogoli nwanyị ọma eletrik nwanyị dị mma Lolo Gloria nwaka ego adọga ọdịbeze dalụ ọdịbeze nwanyị dị mma eletrik nwanyị ọma ezi nwanyị bụ ugwu di ya ya bụ Shaladi CWO St. Peter's Catholic Church n'Ọnịcha ya bụ Shaladi Police Affairs nke ndị Ọnịcha
n'ọbụ nye bụkwu Secretary General ụmụ nwanyị ndị afọ nke Ọnịcha do ogolimala obi dị ya daalụ ma Chukwu ji ọmụmụ chọba mma o wee mụtali nya Prince ọ dị n'aka Adaọga ọzọbụlini ego na China ka onye ọzọbụlini ego CEO Business Multiple Nigeria Limited the Prince Jeje na China ebele nwa n'ibu ike Prince Afamefu na Adaọga Gaddafi Fish dike CEO Adaọga Sinwil Oil and Gas Nigeria Limited CEO Adaọga Pure Water Nigeria Limited CEO Adaọga Supermarket Nigeria Limited the Royal Son Anyekene Igbo tonye dada Big fish benyukoma Igbo nekwe dada Big fish benyukoma Igbo tonye dada Big fish benyukoma Prince Chima NS Adaọga Oje last born Odogwu na Greece Ayakekene yi enole ya Adaeze Ruth Adaọga Ada na-edu kwanu Ada were agaba Ada Ọnwa na-etiri ọrọ Yesi mụ keneli ya Ezi nwanne ya Honorable Dennis Ogweri nwa Amadi maka ibe mụ na-eme n'obodo afa niile ọ na-alụ ụzọ ọ na-agbapụ mmiri ọ na-etinyesi ọkụ ndị afa na-enwe aṅụrị Honorable NS Nwafọ Iyu Chairman obodo Enugu Chief Ijunus of Vacancy Oyimo Ogbuefi ndị afa n'afa n'Enugu ọgaranya ya bụ CEO African Convention Nigeria Limited Ogbuefi Christopher Okeke Oke Osisi nke dị afa niile ọgaranya Oke Osisi were gaba Oke Osisi were gaba ọnwa na-etiri ọra niile ọnwa na-etiri Igbo nwanne m ọnwa dị n'Igbo dị n'oyibo Chief Dominic Ogbudu Owele n'Umulu mgbe ọgaranya Owele Ọzọdigbo Chukwu n'Umulu mgbe Oyimo Owele Ebube ndị Umulu mgbe dalụọ Oyimo Owele n'Umulu mgbe n'Umulu mgbe ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chekadị ọkwado na-ese ndị afa oji nwata ma ọkọnwa ndị afa so na-eke ọnwa oyoko ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa chekadị ọkwado na-ese ndị afa oji nwata ma ọkọnwa ndị afa so na-eke Igbo gbali egwu ọnwa titikololo mgbam kololo titikololo mgbam kololo ka ịgbali na-egwu ọnwa tie Ifeadị otigo n'obodo Enugu titikololo mgbam